Ọ sị ọgịnị jirikwanụ nwayọọ na-atụ agwa, maka na eji ha akpụkpụ ya ekwe ịgba. Ọgịnị were nwayọọ na-atụ na-atụ agwa, agwa, eji ha akpụkpụ ya ekwe ịgba. Ọgịnị bụ oke. O nwere ụdị oke dị iche iche e nwere n'ụdị oge ibie na-eje ọrụ, ọ na-ete ihe n'anya, ibie na-anata anata, ọ na-akpụ isi, ibie na-aza ezi, ọ na-agụcha ntị, ibie na-agụ akwụkwọ, ibie eji wee kwụ ụgwọ akwụkwọ wee jee mụọ ọrụ, ọ were nke je pie pie eze na-atụ agwa. O welu eji nwayọọ. akpụ ya atụ ekwe ịgba. ịgba. Ọ nwere ebe ya amaruo mma ka akpọba gị n'ahịa bụ onye ihe ala o zite ilu na abụ. Nke mbụ bụ si na ikenga ewu si na ọ bụ onye ya.